Yes, it's happening here live in Egba-Eze Ibagwa-Aka, live and direct. Yes, the rich culture. Yes. Thank you. When you talk of cultural festival, we are live at So we are live in Egba-Eze today for their cultural festival. When you talk about culture,
Yes, it's happening here live and direct. And Ibagwa-Aka people are not left behind. They are celebrating their culture today. Yes, so they are not left behind. They are celebrating their culture in a unique way today. As today is their cultural festival. You see again, Juma, I'm the queen of African culture, and today I am live in Ibagwa-Aka. Yes, today they are celebrating their great day. They are celebrating their cultural festival today, which is what makes them very unique. And I'm here live to witness it and share it with each and every one of you out there. As you can see, there are different kinds of masquerade here, different cultural masquerade are here from different communities that make up Ibagwa-Aka, and I'm here live to celebrate the culture today. What I'm seeing here today, guys, is fun. I'm seeing different kind of fun and I'm enjoying it. Like when you talk about culture, Ibagwa-Aka people are here live, that's celebrating, enjoying it. Yes, so again. When you talk about culture, it's happening here live and direct in Ibagwa-Aka. They are not left out. It's happening here live and direct. They're celebrating their culture in a unique way. You see, look at my background, you see that yes, they are all here celebrating their culture in a unique way. And I'm here to witness it and share it out there with you as they play the show. Guys, I see when you're getting out and craft in the African culture. When you talk about culture, that here like as they play the show. So let's go. So guys, we like as we go here live. They're enjoying their culture today. Their sons and daughters are here live to celebrate their cultural festival today in a unique way. Home and abroad, like they are here live. All the ones that worship different churches, the Christians are here to celebrate the cultural festival because it's a very unique festival that brings them home and abroad to celebrate in a unique way. And I'm here live to witness it and share it with each and every one of you out there. Guys, follow me. Naidagan. Ezigbo oyo mgbe m na-eme nta nọ n'ezi oyo ide wale kechere go siri eke n'udu nke ibe anọ na-abụ nọ mgbe m na-eme nta ihe anyị na-eme nta ọ bụ pati Egba-Eze Ibagwa-Aka. Nta bụ nkwa Akatakpa mmadụ iche iche ga-azụ nkwọ nta abe bụ Otobo Ibagwa nkwọ abe bụ nkwọ dredo before meka na-eme nwụta ndị ekiriche mma ndị chief ndị omenala nwere mmiri anọ ụta ndị anyị nọ maka ngwuriegwu ọgwụgwụ maka ahwarịle arịrịọ Chukwu na by this time next year na ememe dịhe mmemme na-ejikọta n'ọnụ tendị n'ọnụ ụlọ tendị ga-anọ bụrụ na alata tendị n'ọnụ ụlọ tendị n'ọnụ ọfụ na ihe na-ejikọta anyị nọ ile me ya na ahụ abịala gị tabịa ọ nọ were ụkwụ agaghị n'ụzọ ndị egwu dị iche iche bịa bụrụ ma ya bụ mmemme ma ha lee nọgba ezi oyo eme ya bụ mmemme ka a nọ na-anọ n'kwaba n'kwaba anọ abe nọ abụ Ibagwa ile nọ abụ ka ama ebo chara eze ma ishego Ibagwa ile nọ abụ ndị ọzọ nọcha mpaghara o nweta ofu onye na-apụta laik omume ọnọdụ kedu oyi ọnọrụ ọ bụ onye biri m ibe ebiri bụ anyị nọ aha m bụ Mbọị. Mmemme na-eme nta n'uju ezi oyo ya. Anyị na-eme mmemme Egba-Eze Ibagwa-Aka. A na-eme every year. Mehuma ka o si kwụrụ now. No obodo hailoi ma oru this time around. Esho ka anaghị emu mụja, n'isi anaghị etu mụja. O nwere nwatakịrị hụrụ n'ụdị ka ihe ehi ji nobody. O nweghị nne mmadụ maọbụ nna mmadụ BP ji na maka BP niile dị low. BP ọha dị low maka obi aṅụrị edelu. So enya ihụmamụ na-ehu mụ na-adata ọka adata ego. Gịnị ama ya ọnụ
Akwadoro m ọfụma. Ndị nwere ya agwa ndị ga na-esolite gbeso ndị ma ya mbe na ndị ga nọ ma ndị ụmụntakịrị nọ na-esolite gbasara ya bụ omenala. Na-ekwu anyị amago n'ihe abụghị ome because mgbe mbụ na-ewere ndị na-eyi akatakpa bụ ndị mkpọkọrọ but ileme what is happening today n'ime na ama modern age bịa nọ mma amụọ na ya culture ọ bụghị na na-eyi mma maọbụ na-eme omenala akwụkwọ alaeze Chineke ọnwa onye dere ha ajekọjie a na-eme to promote the culture of the community. Ana m agwa ụmụ ego ala si mmadụ eyile mma ya arụ ala ma yiri esi ka a kọmiti crime ya na-eme nye bụ n'ọbụ ihe nna nna ya emere maọbụ ihe mwute na-abụ n'ihu anyị bụ ọ kwụsịrị anyị na-ekpe ekpere ka anyị nọchara ọnwụ ka ụmụ anyị kontinu ụmụ anyị kontinu o bidola ebido sef akpọbe bins akwọ pe akpọla ebis akwọ maka nwa m nọ na ahụ m ebidokwa m n'ụlọ ụka abụ ekwukwe okwu ndị m nwere ikwu na abụ ihe ka akwụ n'ikwu nwere m yara n'ụlọ ụka chegharị abịa ịda agha a mụọ na m ji eko ndị bụ ozu nnọkwa dị n'ike na-epiekọ m n'ime a na-epiekọ m n'ime na ọ bụ nchere ihe n'ihe mmemme na nwa gidịrịta ozu isi aba ịbaghị ngwa naanị abịa n'ọnụ elu ka m na-akwụdo m elu maka elu m onwe mba ọ bụghị ọchọ ile I've seen one of the person that is not even ready to repent. Like he said, he can never repent. Like he will die here. Ejego m ka emeri. Abụ nweje ụlọ ọkọ n'ụlọ ka fọrọ na abụọ m. Mefọ nke a nwere m na m. Kona nga abụọ. Mba ije Thanksgiving na anwa ọka iweje. Ihe mbọchị ọ na-eri eji asịrị nọ n'ekpere ma na-eri. Ma ije ebe ata ma na-egbo ha elekere. Ejebe ata ma egbo ha lekere ma eji ụlọ ka ndị ma mgba na-eri ka ma mgba na-eri ejechi ọzọ ebe ụfọdụ a na-eri nri asị ekeme ọ bụ asị nọ n'ekpere olu igwe okporo ha kepụta hichere ọnụ pụta darụ n'ụjọ anyị darụ na ya bụ nkiri na-akọwa ga-atụkwata sisef ndị ụka nụrụ onye nọ ga-adị ga-esi anyị gbo mgba a sịkwa m ha echegharị bịakwute anyị nọ na ha ghọta ihe na-eme ka mkpọ ihe ahụ maka ije n'otobo ọcha n'ụwa ọnụ ma adịghị maka echichi emere anyị bata ikwu ihe na-eme na ọ dị otobo na anyị wesiche mere mma ana m ama ka ngwa gị na Akatakpa ala in next 3 weeks na ọmabeje ka ya ada na Ibagwa again ma anyị na-apụla nshi ike pụtara adamja bata mụ na okwu nshi anyị na-emechi ike n'obodo a anyị na-anwa ike anyị ebido ya pati 1 bụ anọ mmemme ọ na-efi ma iru pati 10 ịhụ na ọkadụ flat ma ọ bụ na-asị na anyị na-alachi n'ihe ejiri mara anyị mgbe gboo mgbe ọ fụtara ihe kwesịrị iji mara anyị pụtere n'omenala anyị ndị Igbo nụkwa ya na anyị kwesịrị iwechita bikos a bịara bịa eje n'otobo anyị na-esuche mmụọ ọ bụ na iwe ọchịma years back ya bụ iwe rut shi anwụ ọnwụ accident where and there onye na-anwụ onye na ọnwụ beta bịa bagharị n'ime chọpụta na ọ bụ ihe anyị yara ya bụ problem anyị nwere arịvaịsịrị ebe a ileme ya iwuche aka ndị ọgaranya nọchi before na ije na ihu ma ndị ruru 60 years but I'm sure the things may change and we pray more of that will come. O nwere mgbarịla ọnụ nkwụ a enwere azenti anyị jere arụ ọnụ nkwụ a rumo ọnụ elu a gwara anyị na ọ bụ azenti ndị ihe nwa ajụrụ na nkwọsọ na aranya ma eluzo na aranya anyị regharịa ihe after that ileme ya na rate of azenti kwụsị n'obodo a jụma another person kwụsị n'obodo a ọ bụ na anaghị anwụ ọnwụ nọ na ọ bụghịta aka anyị n'ọnwụ anakọta ahụ echi ugwu Awụsa bulete na ụmụnna anyị ma ọchị Kano no anyị anwụrịrị ọnwụ but that rate of ọnwụ belete because of the culture is going on and anyị na-eme eko
Okay, ọ mụ bụ isi edoga na Ibagwa mee igwe ezobile anọgụ n'ọbịa sị mụ bịa dị nta aba nọ n'oche ihe n'ochikwa enya otu a ka o si wee dee isi ede nọ n'ochere enye onye ama ebo ihe anyị na-eme bụ na Akatakpa be anyị na-aza nkwọ nta na ọzụchara nkwọ nta na-echile n'ọla so ka ihe echekwuru na Ibagwa n'ọba ama ebo bụ eze Ibagwa niile enweghị ndị ọzọ na-eche eze na Ibagwa ma ọ bụghị ama ebo anyị nọ na-aṅụrị n'ihe nna nna anyị ha ewetara anyị na-eme ịkọ na-aga n'usoro ọ bụ ihe egwuregwu anyị na-akpọ Egba-Eze Ibagwa-Aka iruo na iwere anya na-eme ka mkpọjọ nta na ọ bụ ihe ndị nna anyị ha emetere ka anyị bijiere omenala abụghị ịga ọma omenala abụghị ịga ọma n'ọbụ onye bịa ahụ kiriri anyị ike ogwe nwa ọṅụma mmanya agbasaa echile na ọbịa n'isi njedebe enuma na-ebe Egba ama ebo na-ebu ama ebo bụ ndị na-ebe Egba orishi ama ebo onye abụla efachara ama ebo niile na-ebe Egba ebuzie na-ehe bụ ndị mbụje ebidote na-eri Egba dịka echi okwezi bụrụ Egba ama ebo achọnwa bụrụ nke Ibagwa niile onye a bụ nke idirile so ntagharị ya Akatakpa na-azụ ụgbọ nna anyị daganụ udo dịkwa abịa na ememme Egba na na-eri nta na-afụrụ m n'ụwa mgbe ị na-eje asịgo na ndị omenala ga-apụta bụ ekiri ma mana m afụ ka ndị omenala ọ bụ na-egbu nke unu na ndị omenala apụta ekiri ya bụ mmọnwụ abịa na Egba-Eze o nwere ike ihe mmadụ be anyị ndị omenala ga-abịa ekiri ke ọmabe bụ mma kachachara eshiba ya mana ndị omenala apụta ekiri na ọmị ha na-eje nso na ha ga na-akwa anyị n'iwu ọ bụ eziokwu na ndị omụrụ mma mana ha amaghị mma ha ga na-akwa anyị n'ugwu n'ugwu bịa ọnụ ga-eji n'ọnụ na-eju efọ ndị omụkwa anyị n'ụmụ ugwu na ha na-eme ya arịkọta ma ha akwa anyị n'ugwu okwu daa na ọ bụ onye na-eme ya mara mgbe o mebetere nke maka na dịka esi ekwu na omenala abụghị ịga ọma ma onye meghere nke kpokotere ihe ile kpọrọ onwe na ya ya ma na onye bụ m amaghị mmemme na-agadogbo ozi ọyọyọ mmadụ juru judobe mbe niile kwezi ọyọyọ mmemme dịka ochie dị nke ahụ anụ a furu iche maka na ụyara ala adịghị ya ma ọ bụ na o nwere ike n'ọba akpa akpara wute o nwere ike ji wee dozie ọnọdụ ya na adọghị ọ bụ m bụ Ede Muhammad Ugwu abụ m Muslim nye m ji etinye egwu na ọ bụ ihe nna m Muslim ayaghị ya bụ mmemme na bino kensa ihe na-asọ Chukwu adịghị na ya Muslim ime mana ọ bụ na o nwere ihe na-asọ Chukwu dị na ma a na Muslim emekọghị ma ndị ụka emekọghị ma na-abịa dozichere ọnọdụ o wee dọghị ndị ụka ga na-eme ndị Muslim ga na-eme abịa na omenala n'ime na omenala bụ eji mara nwa a sị na omenala bụ njirimara nta abịa na Ibagwa na omenala na eji mara ndị Ibagwa ndị nwere ya ka ọ na-agbasara ya bụ omenala na na-eme n'ụbọchị nta ihe mere na omenala nke a na-eme nta bụ nkwa Akatakpa omenala a na-eme nta bụ omenala Egba-Eze Ibagwa Egba-Eze Ibagwa jikọtara Ibagwa niile as a whole maka anyị nọ nta na anyị nọ emume na erigbo anyị megbe emume nta na-echirewa ya bụ Akatakpa na ala Akatakpa na ala n'ọdụ na-enwere onwe na Egba-Eze bụ Egba-Eze Ibagwa niile ọ bụ onye na-anị nwe ma anyị nọcha n'okwu ọdụ nọcha
n'ekpọrọ ka ebe nke ọdụ nọ onye ọdịna mara mkpụrụ nke ọdịna mara igwe na-achị ya mana anyị na-ebu Ibagwa na ndị igwe agbada abịagbule gị ndị igwe rutere igwe eto na Ibagwa mana ka abịagbule gị mana omenala anyị na-eme bụ omenala dọọ ezite ụwa mmadụ ọha na eze ọyị mmadụ anyị na nwaanyị bụ ndị ama ọyị anyị bụ ndị ama bụ ndị na-echichite akatakpa bụ maka arụmalụ na mbe nọrọ m iji ama na iwere modu atụ elu na akatakpa akwụsị akatakpa bụ a na-echikodo mmadụ ma oche mmadụ na ọba na nsogbu na eri ikpe Egba atama ha nwa akatakpa na anyị na-emegide ọbụna na m na-ekwu na anyị na-eme omenala eme ka ọ dịrị anyị ọyị dịrị ọkarịla ọyị dịrị igbo niile gbakọtara anyị dịrị igbo lili ọyị ta Hausa te Yoruba ndị ọbụla ndị bụ na Ibagwa ndị Hausa bụ na Ibagwa ndị Yoruba bụ na Ibagwa ta anyị bụ Ibagwa anyị na-eme ka ọ dịrị ọkarịla ọyị so nwa ka omenala anyị dị ọbụna Akatakpa na-emego na ya emeso onye na-ega adịgo n'ọyị n'iwole ehe ama nke elu na ha akwụsị ihe nwere isi n'odono katakwa Akatakpa ha akwụsị no mu be ne men mo go bla dala ni after bi kiri ya be ko bla dala mai ba yin no ogan ga iwu nta ogwo nwe yemu mi kuma Akatakpa mana lenta ma go na ya ta bonwo yen na ko atama ya ta ko the na fle men aga da is my man no men Okay. Idagan Admoy. isi na men aga this boy On I go of my man and make le the otunu or the ma art and craft. Putaria no be do you can have your market Ibagwa she me. Yeah, but Sataran Akatakpa no ine meta. Me. I humble Ede Theophilus Nnadi boy na mebe baweka me ejimama ejimede obia about atumamuchi Idagan Admoy Maga. oya hambu di ma asaka go be di maraga Okay, I'm Egba-Eze High Chief Prince Dr. Egba-Eze. I'm Egba-Eze Ibagwa. The one of Ibagwa-Aka in St. Kingdom. Yes, I'm a real estate mogul and I'm also a senior lecturer at University of Nigeria, Nsukka. So we are celebrating our culture today. aga bobo daga Obodo anyị aṅụrị na eze itoke dobere anyị nta ndụ nta anyị anọwabe dị n'egwuri na Akatakpa anyị na-azụ nkwọ ma jenu ala na ebe anyị ndị nwere ya gwa ma egal na fum na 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 ego be yin eso ndị nwere ya gwa ma egal gbasara abụ mmemme a na-eme nta ha gwuru ire n'onwe ha onye na-ewe achọla okwu kama ewere udo na aṅụrị ka anyị nwere aṅụrị ezi Ibagwa ka anyị dutere na ezi Ibagwa eruteme ụlọ ego a na-agbadata darana okay aya bo ni pa ya ne ba So we are live here to celebrate the Ibagwa Cultural Festival today. As you can see the arrival of the king coming to celebrate the Cultural Festival today, and we are live here. Namo, claim go. Idagana. All right. It's happening here live and direct. Yes. When you talk of Cultural Festival, Ibagwa-Aka people that are not left behind, they are celebrating it in a unique way today. Yes, so. As they play the show, when you talk about culture, it's happening here live and direct. Yes, so. When it's talk about Cultural Festival, I'm having my fun here today, live and direct.
celebrating their unique cultural festival today. Ndị alụmọị alụ ebe anyị abịa Ibagwa-Aka ihe eji mara Ibagwa bụ ọtụtụ ihe na onwe ihe eji mara dịka Egba-Eze nọ n'isi Egba-Eze bụ eze na-akọ ọrụ kọgbu ọrụ teji kpakọchara ọrụ okpokoto mịa o wefute dịka mgbe gboo na ọ bụ wefute dịka mmanụ a na-eke Akatakpa mgbe ha wee gwuru ire ji mere mmemme a na-egwuru ire ama na ji eze kpara emego mmadụ na eze na ome anọdụrụ ọfụma anyị nwa bụ ndị Ibagwa anyị sitere Igala mmanụ a sitere from Igala maka Ibagwa sitere anyị bụ ndị ata na ịda so Akatakpa na hụrụ iruo na Igala north Akatakpa na ọdụ na Igala maka ihe na-eke bụ egwu ya kpatara anyị na-akpọ egwugwu ata ị na-anụ egwugwu ata na ọ bụ from Igala so mgbe anyị bụ ndị ọha chiri ama abụ na anyị chiri ka anyị megbute mmadụ na ọ bụ ijikọta obodo onye obodo lechara ya wefute n'ọnụ ya ọdatụ ya ghere eche site n'obodo ozi ya ghere anụ site n'obodo n'ihe Ibagwa na-eme ndị ọha obodo nọrụ kwudekwugbe n'ọrụ ka asị na-eru na sineti kwugbekwu na prezidenti ewelie so biko kwurisi webe anọnye na anyị taa Chukwu gbaa unu mgbe Chukwu gọzie unu ụkwụ ọmụnụ ji abịa nkụ na-eji ala ya aka ya n'aha Jizọs ma jelo oge ha mụsịlesịn ugwu nwaonyeisi Ibagwa ile nwaonyeisi Ibagwa ile yes selesịn ugwu nweze nwaonyeisi Ibagwa ile so ma ya na-eme nta tọrọ m ụtọ too much tofuo m oke omenala bụrụ ego ọmọ ya anyị na-eme nta maka mmanya na-aza achụa anyị na-emecha ka mere omenala n'isi na nwaanyị mere n'isi na ya na Chineke bụ ọgbaghara adala anyị ga-eme n'udo mere Chineke bụ ya na Chineke na ọmụmụ anyị na-eme nta gbaga m n'iru n'obi ọcha onye na-ebe ọbụ ọjọọ ya bụrụ ela ebe ya chọrọ ọbụ ọjọọ mgbe anyị nọ ya chọrọ onye ego riri ya rie n'udo laa n'udo n'aha Kraịst bụ onye nwe anyị abịa na anyị si ndị bụ nwa onyeisi imane eshinalụ mgbe isi solije mere mmemme na erute nweta yes abụ nwa onyeisi Ibagwa ma adịghị ebe azụ a ma omenala bụrụ ego ọmọdụ ka m chukwu ekwu onye mere Chukwu m na ya bụ mmanya Akatakpa Ibagwa ya laa n'udo ma ihe na-eji anyị nwoke mere nwaanyị mere onye bụ ile ya ala ya ile nwere na ndụ anyị ya akwụcha akụmta gbagoro n'aha Kraịst onye nwe anyị echinalụ mgbe isi ịdị nwa aja mere mmemme na gịnị ra na-eme nta echinalụ merie echifụta mma m mmeri ya bụ mmemme mụrụ m mma m nkakwụta ya nya soro ibe m wee meri ya bụ mmemme oge chọpụta a ma-eju ka ọfụma mana omenala bụrụ ego ọmọ na-eji ụka ma niile eme ya bụ omenala maka na ọ bụ n'oge ego ọma na ya bụ mmemme na-agada Ogba-Eze Amede odozi obodo wa ugbo ise Ibagwa mmemme na-eme ntị nọ n'eze ọyọ ha mmemme a na-eme nta magba onwe o nwere ego nsogbu pe ma a naghị abịa nsogbu nsogbu adịkọ ọrụ ụkwụ mmanya ụja bịa ma anyị ga-enaka ọnụ ọ nwere ndị gocha ya ma mgbe otu ta ọgwụ a na-ezuru anyị Ibagwa ga na-aga n'ihu ma ọ si ebe mkpu Ibagwa ga na-aga n'ihu onye si na ọka ka ọgụ ma ọka n'ụzọ ebe ba ihe m dị maka ya bịara maka nke a bụ mkpọ Akatakpa anyị gara na nke a bụ mkpọ Akatakpa ememe omenala dị ekele me adị Ibagwa ka anyị na Akatakpa ga na-aga n'ihu anyị na-egbochi ememe dị Akatakpa kwụcha akwụsị ọ ga na-aga n'ihu ma a na-ekele ndị nwaanyị Mama,
mana ekpere anyị nọ ya ala maka okwekọghị ndị ụmụ okorobịa mara nne mụrụ ha maọbụ nna mụrụ ha maọbụ mara omenala so anyị abụghị anyị nwa woterie onye woterie jee gbochi azụ maka na ọ bụ ya nke Chineke si jee ka anyị mbụ so na ekpere anyị bụ na akụ do tupu anyị abịa ma akụ ya dịrị anyị laba so onye ya akpa ego gbazie cheta na ya anwụ anwụ anyị na-ebido tụba egwu Chineke ndị o mere agara anyị ọfụma na ọ bụrụ maka ihe mere ya ahụ bụ na ihe gara ọfụma so ma ya ahụ a o mekwere ka mkpokwe nke m ji bụrụ mmadụ o mere ewe na-echeta omenala echegburu echefu arụsị niile ekpochiri ekpochi ha ekpochitere azụ ma ihe dị n'ife bụ na amụ amarazi maọbụ otu esi ekwe n'oge gboo maka na ekwere nkịta so na Chineke ya akụzi anyị ihe na anyị nwere ike ikiri Chukwu ihe so ekpere anyị bụ ihe ya dị mma n'aha Jizọs. Ihe ji mara m bụ eze nwaanyị osimiri Adada na Ibagwa-Aka. Nwaanyị osimiri Adada. Osimiri Adada. Osimiri Adada. O Adada na m na-eje ha oke m na-enene n'eze oyoyoyo. Nke bi nwere ya kwa na na-eme m n'ụlọ nta na ịma na ndị omu na-abịa sịrị na ndị omu anaghị apụta abịa ekiri mmọnwụ na anyị na-ekpe ekpe ekiri ma ị ga na eze oyoyo ya. Ihe m nwere ike ikwu na ya bụ na ndị omu
kwesịrị ọpụta wekiri mmọnwụ ma ọ na-akọkọrọ mma bụ na chi njom bụ ya bịa m nwere ike ikwu na ihe gbasara njom na nkiri mmọnwụ nwere ike ọ na-gbasara mmemme unu na-eme nta na gịnị ememme anyị na-eme nta bụ ememme a na-eku Egba-Eze Ibagwa-Aka ya bụ nta bụ festival Egba-Eze Ibagwa-Aka kwa Akatakpa nta bụ imenu kwa Akatakpa ma ya bụ ememme ndị nna nna kwụrụ nna nna anyị were ya pụta ụwa bifo amụle na anyị a mụtara anyị bịa n'ụwa bịakwute ya bụ ememme mana ya bụ ememme na-enye anyị obi aṅụrị ọ na-abụ ọnwa ashe asị n'ọnwa eshe obi aṅụrị ndị Ibagwa-Aka ile ya na-enwe obi aṅụrị ọ bụ ma ile anya na mbe ile juru eju anyị ile na-enwe obi aṅụrị nta na taa bụ nkwa Akatakpa Egba-Eze Ibagwa-Aka so ọ bụ ememme na-anya anyị obi aṅụrị bụ ya mgbe onye anọle ebe onye abụla onye mụrụ n'ala Ibagwa-Aka mego bụ nwa Ibagwa na mbe nọle n'ihi alata ma ọ ga-Egba-Eze Ibagwa-Aka Egba-Eze Ibagwa-Aka nwoke ememme eji mara ndị Ibagwa-Aka na Nsukka sadire karụwa so anyị value carry every other thing yes anyị value very very well ọ na-ekpokọta anyị ọnụ ma anyị ji enwe obi aṅụrị good evening stars unu daganụ dedenu idaganu admoya anti o merikoka mumbe yeso mulego wentega na pashi thank you you are welcome idaganu admoya mgbe m na-eme nta na ezo oyo ha na anyị na-ezo oyo na amasị ma mkpọnte echi edem anyị zigbo mkpọnte na-echile na-ede Egba na Akatakpa ma ka anyị na-eme nakwa nakwa ka ndị nna anyị na-emetere fabak bechi merie so o nwere ndị mụrụ anyị ga-etiri Akatakpa anyị na-akwado chi enwe ike anyị na-akwado ka anyị maka Krismas ya na-ejikọta unu n'ọnụ te ndị ga-anọ ọgụ n'ụlọ na-eji alata gbutelili ta ndị lụrụ nwaanyị ga-ebute manye anyị ṅụma unu bụ ndị omemeri ga-eti eme ma anyị ga na-etinye n'ihe na ọdịnihu ya bụ ọdọkpụrụ dị enekwa otu ebe n'ụlọ so ndị ụka na-asị na ememe anyanyasị ha na ide omenala ọ bụ na ide ụka maka agbacha ya chitazị ịma anyị ndị omu na-ekwu mmemme anyanyasị nkwa bụ mmeji ama na nwa agalara nwa m ma ọ bụ mbata bụ unu na m lara ada ego mmanya anyị ṅụchara n'ọrụ chi bọọ anyị na-emakọta onwe without none of my without no women adịghị na omenala nwaanyị so na na-egosi na mmadụ kwụrụ na ya bụ mmadụ kwụrụ na ya na ụmụnna ya abụọ na ụmụnne ya abụọ na ndị ụmụnna ya abụọ ụmụnne ya niile mmadụ ma ndị okwu na ikpe lekwe ndị batara anyị na-eri n'ụzọ n'aha Jizọs anyị ga-eme n'aha Jizọs evuru emewu nta bụ anyị ebu dị last onwe ndị anyị ebu nke bekee nta so maka nwa na onye anyị nọ na onye zuru oyibo na-agbakwachi Egba-Eze n'anya so mụ na onwe m na-ele anya na onwe mgbe a na-ekiri m ka a na-ekiri Akatakpa but astep ọma m ihe m ga-anụ ma nwa m ga-eji m ọkwa ihe m ga-anụ ma bụ gwamọsụ ọ ya lekwa mụ bụ poli ụgbọala ojii ka eze aka ji aka ga-atụ m ojiri ya ebe a ga-atụ matụ n'ichi onye zuru ugbo ebe bụla emeli nyagị n'ụkwụrụ bụla emelere poli ugbo onye ọha mara aka oge nkịta na-ekpe akpakwara na ọgwụ maka ibi na bịa nya ogara nwata na-abịa atọ ọjọọ ogara nwata nụkwa ka na-arụ ize anyị bụ ibe nwe kwecha ọkwa ege anyị na-edegodigo omegorichi anyị jide n'ihe mere mere ka ọ bụ n'igwu chigbo poli ugbo
ọ bụ gbabi igbetere gbabi izebichi na ọbaba ahụ kwesị pọli ụgwarachi ndị oyibo alụa na ohu ndị oyibo alụa ihu na-eme sọrọ anyị ụsọ onye amaghị unukuzume na-eme alụa Namo, dagano. Udo. We are going to make me on Tezo. So, omenala nna anyị na anyị na-egwete geni ma ọ bụ koshi ihe ka anyị bụ ka anyị na-ehu mmanya nwụrụ na onye sịrị na ji mbekwe emeghị na nke anaghị akwa ya anyị na onwe anyị kwetere ka na ụkpụrụ nna anyị tọ na anyị ọ bụ ezigbo ụkpụrụ bọtọ na anyị ọ na-amasị na anyị na onye na-asị na Ibagwa adịkọghị oyi na onye ọba adịkọghị anyị na onwe anyị na ọ na-aga n'anyị ma ọ na-aga n'ụmụ anyị lile anyị ji anya isi na Ibagwa jiri anya isi mgbe ụmụ anyị nọ ka ụmụ anyị te ndị obe anyị mụtara te ndị ada anyị te ndị ọkpara anyị ọ na-aga n'ụha lile na ihe jikọtara anyị ọ na-ahụrụ anyị ụzọ ka o kwesịrị ka ọ kwụde n'anyị anyị chọrọ ọganihu anyị achọghị mmegbu na mmadụ emegbula anyị n'ọbụ na onye megburu anyị onye adịghị ejikwa onye ọbụla adịma Idaga mama mo. And the son I know what This one is on Magambe. This one. In this one, Babu. On the time man of Abbey. You have no gumbe. My best book. Other time we go. Jabba, your son of Other time we took up your son no matter where. Bloom looked at it. Yana best one to moke and Lily. Yana best one. I don't look at it. Yeah, but your son of no more than it. Always good to say, about you with it. A banana international Shimpuno to one jari. I don't want jari. A Shimpuno to one jari, a banana linta. I might be sure. I am not going to do it. I am not one way on the baby whatsoever. I say, okay, Zema. On top of Gotch. It's your question for a bad man. Not so much as a man. I'm a man. No, yeah, will keep. No table or go some and Ibagwa. And then I go to the town. Go watch. I'm kind of fear. I'm going to go and I ask Alano, and I go back to them and Mamma Yabuka. I go again. I'm Canadian. I'm Canadian. She cannot get go. A humble prince, Sebastian Orama, the prince of Akwabi Kingdom. Iche Kuroko, one of Akwabi Kingdom. One of the prince of the kingdom, Bob. I'm the prince. I'm the only crown prince in Ibagwa-Aka. The only crown prince in Ibagwa-Aka. Yes. Igwe Baniko, Merime, Papa Mobrigwe, my son brother Gabigwe. So Baniko said, I'm the crown prince in Igwe South. Onwelego nye all happen.
papa bụchara igwe nwanne bụ igwe because nwanne m bụ igwe was a prince before he became a king then I now to us to become the prince. Nke ahụ nwa o nwesole ọ dịsole gị be site m gbatara ọ dịsole gị bụrụ site bụrụ egba aga na-eri oriri ayọ onye na-ga ga-atịgba nwanne bụ ese m gbatara I'm 56 years now mere ese m katara anya uduru ka ahụ nwa adịle gị o nwere gị ihe mere o ji adị n'iche na ndị ọzọ bụ na ndị ụka bịara brainwash anyị ga-eme ihe anyị anaghị eme but nye m na akọni nwọshap na since 4-5 years ago mụ matara na ndị ụka brainwash anyị mụ na onwe m join omenala mmadụ mọlụ ụwa m mmadụ na onwere mmanụ echebe nna m na eshidmoy. This is my wife. Look nwunye m bụ otu kumbe o nwere ego anyị ga-aga my last son bụ onye tukumbe so since 5 years anyị matara mọlụ ụwa nwunye m support also aga mọlụ ụwa ọ nụta egote ọkụkọ oge ụfọdụ m o nwere ka ọ kpakọ ọ na-egotere m ọjị so nwe wọta na ha bere wọchara anyị then m ọzọ enjoy na ihe a na-eme ọ na-aga n'enye anyị so mmemme emere emekpo o nwere ihe na nwa m nwoke nke onye ka ha bụ m Egba-Eze dịsi ebe ọ bịara arịọ elu Ibagwa ma omeme n'ihe dọị rịọkọrọ rịọ ma ka a na-enwa na nwoke swara eventually I'm believing na m believe emeri before but no na-enye m obi aṅụrị more than na ha na-abụ demere WAEC deme jam nwa admission at the same time yes ha bụ na mere matric onye bụ political science because of hospital management so enwe meriri m one graduate and one undergraduate mme mara ebe ọ na-abara ga-abụ ndị nnọ nwa obeta ngwụrụ ama ọ bụkwa amaghị n'ụwa m ha nna nna m bụrụ obeta ngwụrụ ama mee nna nna kwụrụ na na mbụ ugwuru ama mee na mbụ pụta ngwụrụ ama onwe ihu ka mere m na ọ bụ na m achọpụta na ndị ọcha bara ba wogburu anyị suotarị kụdebe na m ọkụ ma a ga na-arụ ihe be anyị gị na-egosi anyị nwunye m uche mụ na ha eme na ọ bụ na m nwesịrị ego ike na-ejikọ m nye mmekọta arịkwụrụ maka na ihe na enwere katidral nweta parish house nwechere steshọn na zon na ọdị na omenala katidral anyị n'ọnụ elu katidral yes mme arịkwụbe nna m bụ parish house steshọn anyị na-ekwu okwe ịma na enwere ọdịcha n'iche n'iche enwere arịkwụ ma anyị nwere osuru ịgaị yerụalele dịcha steshọn den brok rosary dị he brok rosary bụ dịka ihe ụmụntakịrị na-akpọcha ịtarị hem na-eje brok rosary o nwere ihe ọzọ ị na-eme ndị omu nwere station of cross o nwere ụka niile na-efe abụghị ndị omu bụ owu ya ihe na-abụ station of the cross ndị omu na-eme station of the cross mega mmalite n'iru n'ụlọ ka na ndị omu ken station of the cross bụ anyị na-eji so onye na-ebela anụ katala mmụbụ nwa beta ugwuru ama pita ngwuru ama mara nne Gladys na nne m anya bụrụ wonu onye na-ebe abe prichere m ụka na ọ bụ ebe me prichi n'ihe omenala maka na bishọp ọna nwere ihe o kwuru mgbe ọ bara katidatikum na ọ sịrị fada nọ na parish ka e meghị ka imeghi agatala na Akatakpa Ibagwa bishọp ọna said it ọ kwuru m gwa nọ na katidatikum last 2 years bụ ọ sọrọ fada odo ka gị ụka agatala Ibagwa na Akatakpa uchi na ọ mara na omenala den ọ mara na omenala den oke mgbe bishọp Okobo na nwoke ma Farajo Matis na ọsọrọ bishọp Okobo go to ya place ka ha kpelite mmadụ bụ na mbọ maka ịbụ onye isi ma ịbụ bishọp je ma ha kpelitere ya nke ọdị na ọ bụ na ha kpelite go bịara ka ha kpelite ochego
but Bishop Okobo bad. Oh, bad. So get a bite. Get a bite. Obo esi me me na nyava. O halile mo kabarenya. Buru kabarot. Magari kabarot no yera. Claim Ham Prince Sabasenundo Kakorama, the Crown Prince of Egba-Eze South. Iche Kuroko one of Akwebikin. Kuroko Ekuloku Kemu. That is not station on the cross. If I got here, Kemeje. Kemeje session of the cross. It's not station on the cross, but I live nothing. I live station on the cross. Me and the men who look at them. Who is a tattoo in the number? Mr. Anthony Mundoni. And